N'ụba anyị ekelekwenu Nneka ebe m bụ Deborah Amarachi abụmonye amụfu dulisi ụzọ l'okpuru ọchịchị Enugu steeti taa na ụbọchị emebere eji echeta asụsụ dị iche iche dole mba lebe anyị nwere asụsụ anyị ji ekelegbe ekele lụtụ ọmliwụmanne nwaanyị lachi enwe ọlachigo nwami mere ka ikuo ma ọ bụrụ nwoke bụ iburu ụzọ ilachi oke ọlachigo nwami kuo ilachi yi ilege kuokwe onye na-arụ ọrụ ilachi ya dị enyo ma ọ bụrụ nwaanyị ma ọ bụrụ nwoke ilachi ede arụkwe ma ọ bụrụ onye na-eje njem anyị na-achị egedede onye latara ka o gere anyị na-achị dị ege ya alọ ọ bụrụ onye ihe dakwasịrị n'ọla nsogbu anyị na-achị ọkalekwego asụsụ bụ ejirimara ka onye ji anyị na-agba mbọ anyị jide asụsụ anyị ka maka ọbụla anyị nọ na-asụ sipere anyị na-ejide asụsụ anyị n'ebe eji mara anyị ọ na-agaji. Ndewo ụmụnne m na ndị enyi m, aha m bụ Maazị Emeka Nwokorie. Abụ m onye Amini Ihite-Uboma nọ na Imo steeti. N'obodo anyị bụ Amini, anyị na-ekele ịbọọlachi n'isi ụtụtụ. N'abalị, anyị na-asị ka chi bọọ. Anyị hụzie onye na-arụ ọrụ, anyị na-asị ya jisie ike. Ya bụrụzie n'ọgbakọ ụmụ ebiri, anyị na-ekele ezigbo ekele n'ụdị dịka cha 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 ụmụ ebiri keleenụ. Anyị hụkwa enyi anyị nwoke, anyị na-ekwe ekele aka n'iji kelee ya. Ọ bụ anyị na-eje ekwe ekele n'obodo anyị. Daalụnụ. Ndewonu, aha m bụ Maina Daniel, mbụ onye ama ofufu Ibere na Bende Local Government Area nke Dura steeti Abia. Ele anyị na-eji ekele Ibere ihe mmadụ nke ụtụtụ ga-ekele ya unu abọtụkwa ndelu unu mee. Ọ bụrụ onye onwe ya adọ mma gaji ya ndelu onwe ome ịgbagala gasị ya. Ọ bụrụkwa na onye ya bụrụ mmadụ nwụrụ ahịa ịgbagasị atasienu kara obu. Ọ bụrụ ebe amụ nwa gasị owo umonye ikomo umonye inyom ihe ọbụla anyị na-eji ekelechagbu ekele Ibere. Ma ọ bụrụ ihe onye lọsaje n'ubi maọbụ onye ọbụla lọsaje afịa gasị ya elụa irezikwa erezi, ọ bụrụ afịa ịrụzikwa arụzi ele ọbụla ebe ọbụla ihe onye ọhụ ya bụrụ onye ọlọsaje ihe anyị na-asị bụ elụa. Ọ bụrụ onye ihe eme ihe na-asị onye ọbụ beru ele ndị Ibere na-eji asị ndị Ibere nakwa ha asị gbee nke bụ na isi onye ọsọrị. Ihe akwanụbụ taa bụ ụbọchị icheta asụsụ ndị ihe abụ m iji olu Ibere akparịgo ele ndị Ibere na-eji ekele ndewo. Igbo mụrụ nze m ọzọ ndewonu. Onye nna n'olu ya bụ Maazị Chukwuebuka Echefu. Abụ m onye Owere Nkwọji nọ na Nkwere Local Government nke dị n'okpuru ọchịchị steeti Imo. Achọrọ m ịkọwapụta otu anyị si ekwe ekele dịgasị iche iche n'ala Nkwere mụrụ m kpọmkwem. N'ụtụtụ anyị na-asị ịsaana chi, ịbọọla chi, ịrahakwala ọfụma. Onye ikelere gasị gị nna arahara m ọfụma ma ọ bụ etutele m ọfụma dịka olu anyị siri dị. Ọ ga-asị gị kedụkwanụ maka gị, olee otu ịrọ isi ya arọ m mma, abọọla m nke ọma. Ọ bụrụ n'ehihie ị ga-asụ mmadụ ị nọ na lewe anya olee otu ịrụ, onye asị gị arọ m mma. Ọkwa n'abalị gị so mmadụ uhuruchi ọma kachi bọọ, onye asị gị kachi bọkwa ya rụkwara na mma. Isi ya ngwanụ. Otu a ka anyị si ekwegasị ekele dị iche iche na nkwere anyị. Ndị nkwere anyị anaghị asụ ụtụtụ ọma n'ihi ụtụtụ ọma bụ ihe a na-akpọ translation maọbụ ntụgharị. Ntụgharị a bụ translation n'olu ndị iti. Anyị anaghị atụgharị good morning ka ọ bụrụ ụtụtụ ọma. Ihe anyị na-ekwe bụ ịbọọla chi maọbụ ịsaana chi. Onye ikelere si gị asaana m, olee otu ịrụ, isi ya ịrụ mma. Ya gaziere unu. Ndewo ndị ọma njem ọnụ, aha m bụ Nwaada
Ifunanya Chukwu. Esi m na Nnewi nke dị na Anambra Steeti. Abụ m onye nkụzi ụmụntakịrị. Dịka taa bụ ncheta asụsụ na mba ụwa niile, achọrọ m iji ohere a wee kọwara unu otu ndị Nnewi si ekene. N'ụtụtụ anyị na-asị unu etete na o. Onye a gwara na ọ ga-asị anyị etete na unu nwakwanụ unu etetakwa asị n'efife anyị na-asị daalụ no dịka onye na-agafe daalụ no unu na-emekwa anyị asị na anyị na-eme. Abalị anyị na-ekene kachifo. Ọ bụla onye na-alụ ọrụ a na-asị ya demo ọlụ asị ụzọ abụgasị ụzọ anyị si ekene n'asụsụ Nnewi. Daalụ. Ndị be anyị ekene m unu, asị m na ọ ga-abala anyị nche niile. Anyị abọọla chi, ama m na ịbọọla chi ebe ọbụla isi ege m ntị. Afa m bụ Martin Madabuchi Ene. Abụ m onye Enugu steeti. Ịbịakwa n'Enugu steeti, abụ m onye Udi. Ịbịakwa n'Udi, abụ m onye Obiọma. Na anyị ndekwa ikene mmadụ be anyị n'ihe mmadụ meriri ihe ọma, anyị na-achọ onye ahụ deeme daalụ imere ọhụma. Ekene dere gị jidekwe ka iji ụta isi ekene mmadụ n'onu be anyị na-achịkwa ma deje ịwa deje. Ọ ka bụkwa ka anyị nwee ike na-akwalite asụsụ Igbo, maka na asụsụ Igbo amaka nke onye na-emekwe ya mesiwe ya ike. Afọ m ka bụkwa Martin Madabuchi Ene. Daalụkwanụ. Ndị be anyị na-eme aga. Aha m bụ Adaeze Ugwu. Aha m ọzọ bụ Sofia. Taa bụ ụbọchị ụwa niile na-echeta maka asụsụ mbishi a na-eku mother tongue. Ana m ekele onye ọbụla gee nkọwa n'oge gee ndị be anyị si ekele. Abụ m onye Nsụka dị na Enugu steeti. N'ime Nsụka mgbe abụ m onye Eharumona. Gee anyị si ekele ọ bụrụ na ọ bụ n'ụtụtụ n'ihu ma onye karịrị gị na-ese anọ ịbọ ime aga itetekwere ọfụma nọọsụ gị na ya abụọ na ọ ga-abụ gị ịbọrọ gị na onwe gị ime aga na-ese anọ na ya adọghị mmadụ medomenu gị n'ebe anyị. Ya bụ if somebody help you and do something that is good, na-ese anọ n'ome ya bụ thank you, I appreciate what you have done for me. Na-esi ya n'ome.